Kedalu nasi Igbo na-ekwu Balatule kwagije n'obodo oyibo Ọkalusi na-emesi ike nne na-elevi ọkwa gị bụ okwu akpụ n'ọnụ n'Igbo niile ọkwa gị na-emelụ onye ọ na-atụlụ alụsị na-emesi ike ọkwa gị na-atọ mba Chukwu hụwa ka ihe abụọ wee bido egwu ahụ Sekizo Nyidan ụmụ na-ebe egwu na-etili Igbo ọkwa ya na-ede egwu mụ na chi mụ na-emeze nwanyị bi ya nne m ịbatụ ọkwa egwu isili mụ ka mụ na-eti egwu mụ ọkwa ya na-ede ede egwu na-etili gị ọkwa ya na-ede n'ụwa ife na ya ọchị mụ ụwa kụwa n'ụlọ ọnụ mụ ebulu m egede mụ wee jebe n'ama egwu na-atọ ụtọ egwu m oje mbe nwilo onye banọkwa okwe n'isi ma egwu na-aga etigo m egwu a mbalili o nwere ife na-agwọta wee bebe wee kpọrọ ọjị jụọ chi okike mee ndị nwanyị nne mmiri gbamebe si mejọ ka mụ yọọ gị mama maka na ife onye na marọ n'ụwa kalụlụ ya ka mbesili chimakwa wee nagbe ụla ọnụ wee si n'igwe wee kpọọ Sekizo Nyidan onye ka Chukwu ịgharapụ hip hop wee tive high life ka ọkwa anya ọgbụgba mụ na ndị ichie wee bula egede mụ wee naba n'obi mụ umwere oke mụ ebe nsi bi ya maka na kwulu nọ ekwu onye kpali ya ewe arọbi ya igede Kedalu nasi Igbo na-ekwu Balatule kwagije n'obodo oyibo wee nwata Ọkalusi na-emesi ike nne na-elevi ọkwa gị bụ okwu akpụ n'ọnụ n'Igbo niile ọkwa gị na-emelụ onye ọ na-atụlụ alụsị na-emesi ike ọkwa gị na-atọ mba kedu ndị na-etile egwu a gee ntị ụmụ eze nwanyị eke na-agba ego ụmụadaburod nnekwu alụsị Ọbalatule omepụlụ onye ọ na-atụlụ ọtọ ụwa mba alụsị jele obodo oyibo mgbe ekwulugo ọkwa ya na-enye ego obodo ekwelugo ọ bụ na ịmalụ ya mkpa gị ana ọ na-egbu amoosu bana ọ na-emegide uhu ọ na-ekwuchili ndị a na-emegide ị na-achọ nwa ị ga-enweta ị na-achọ di ị ga-enweta elu a na-atụlụ gị dị ya ị chọrọ ike ego were ọsọ bi ya eze nwanyị na-emesiri ike ụna n'uwe ọnụmụ onye ụja na-etiro mmanwụ ụna ekwelugo sulu
igede bụ egwu mmụọ aka kụba. Na nwoke na ibi ya rapụ n'okwu ọnụ mbe mebela mmalụ odogwu obodo ekwelu. Ọ bụ na na-agba gị mgba ka egbuo a na-ebuso gị agha ka ị na were ọsọ bịaba na ama ọkpụ ivite Aguleri ebe ọ na-agbọtụ bịa n'iru eze nwanyị eke na-agba ego kọsara ya mkpa gị ka ị nabazi ya nebezi anya na-abịa gị ga-azụ etela anụ etela ụgbọ ga-esi elizi ife negizi na-akpọ ọkwa mmụ na-ede. Kedu alụ na-esi Igbo na-ekwu balatule kwagije n'obodo oyibo wee nata ọkalụsi na-emesi ike nne na-elevi ọkwa gị bụ okwu akpụ n'ọnụ Igbo niile ọkwa gị na-emelụ ọnya na-atụlụ alụsị na-emesi ike ọkwa gị na-atọ mba. Kedu onye bụ fanda ụmụ eze nwanyị eke na-agba ego? Ọ bụ Chief Dr. Ikemụ Chigelue Nwaọnụọra Alhaji Anachilevi odogwu n'ọkpụ adịresị ndị ọkpụ n'ivite Aguleri. Ebe ka anyị si eje n'ama ọkpụ n'ivite Aguleri, Anambra Steeti, Nigeria. Alhaji bụ oke osisi a na-atụ anya ọdịda ọ na-amị mkpụrụ odogwu n'ọkpụ. Anụ kpọrọkwu na-eju ọnụ ebube dike odogwu ego n'ọkpụ Alhaji odogwu. Ofucha na-akpọlụ trọk ibilibe ọgada mmadụ akalịa ọkwa dibịa malava na-eje avụ Igbo maka na ọtụ asị ọraneze amalugo ewe dibịa malava adịa nwe signboard maka na ọlụ mma adịresa kalịa Zekizi onye ọcha bụ mmụ n'ebe igede. Onye ijelubi ya ọ gbasara ozi ọma na o nwere ife ị na-eme eji akpọ gị Alhaji ego oji mgbọrọgwụ bịa ụwa. Abụ gịnị ka ị na-agba ọraneze amalugo Igbo ekwelugo aka kụba. Nwa eze nwanyị bịa eke na-agba ego Alhaji ego n'ọkpụ adịresị ndị ọkpụ Alhaji ego bịa kana. Nwa eze nwanyị eke na-agba ego ekwu ekene gị ede. Kedu alụ na-esi Igbo na-ekwu balatule kwagije n'obodo oyibo wee nata ọkalụsi na-emesi ike nne na-elevi ọkwa gị bụ okwu akpụ n'ọnụ Igbo niile ọkwa gị na-emelụ ọnya na-atụlụ alụsị na-emesi ike ọkwa gị na-atọ mba. Wekene ụmụ eze nwanyị eke na-agba ego
both to home and abroad, ndị ọgaranya gara nga. Ka ekene Roland Nwogu Nnamdi Biakana, odogwu ego from Imo State ka isi abịa. N'iwu Iweke n'Ihite Ugoma niile n'ụmụ Awushi n'ụmụ Egonu si Leonardo odogwu ego na Filipini egwu na-akpọ gị odogwu ego Biakana. Kedu maka Chijioke Nwakafọ odogwu ego n'Imo Steeti ọkwa n'iwu Iweke n'Ihite Ugoma ka isi eje n'ụmụ Awushi n'ụmụ Ebonyi CJ Black na Philippine odogwu ego ị na-emesi ike ọbụna so n'ụmụeze nwanyị eke na-agba egwu ekene unu jisie ike. Kedu maka Chifu Emenike Ekemgbu mmiri na-ezolola na mba ugwu ọkụ ya bụ the CEO of Emenike Investment Limited, Kilian Agent Ijeli Lagos State na Port Harcourt na Abuja all over the country. Odogwu na-emesiri ike Chief Emenike Ekemgbu egwu na-akpọ gị odogwu were ọsọ dị ya. O ji ikpe mesilika n'ezi nwunye ya Mrs. Favour Odoziakụ Oligbo mesilika ọcha ya kwụlelu ụgwọ fọsọrọla ma ọ sọrọla anyị ebute ike wee natara egwu na-akpọ gị Odigbo nwanne m ọnwụ mesilika jisie ike. Jude Eziagolo Naguleli the Prince Jude Eziagolo odogwu Aguleri Biakana odogwu ego the Prince Biakana egwu na-akpọ gị Zekizo Yidanu n'ebe ọkwa iso n'ụmụeze nwanyị eke na-agba ego. Ifeanyi Michael odogwu n'Igbo efu na Aguleri isi eje odogwu na Abuja ọkwa na Abuja ka iji mele ọnọdụ gị ọkwa gị bụ aka eme White POP Cement nke eji ete ụlọ wa maba mma. Odogwu ego ị na-emesiri ike Nnamdi Biakana nwa Mike ndị ọma. Kedu maka Victoria Ebele Nwedozie Adụmwere Okebo Adigbo niile na North C+ isi eje Biakana ada na-emesiri ike egwu na-akpọ gị ọkwa iso n'ụmụeze nwanyị eke na-agba egwu Ada Biakana Adigbo niile Biakana Victoria Ebele Edozie Ada Igbo akụ na-agba gị ndị ọma. Onye bụ Chamuzie eze dibịa n'ezi nkwọ ọkụzụ ka isi eje the last born odogwu na-emesiri ike eze dibịa Biakana ọbala tule ị na-egbu ọbala jisie ike onye buchi amụzie the last born odogwu na-emesiri ike eze dibịa ọbala tule ị na-egbu ọbala
mezi olo ọbaka dike bịakana dịsie ọcha ya gwole logo ọsọlova ma ọsọlova gaisi ebute ike nata ike na-adị isi onye aka from Eziagụlụ otu Agụleri ka isi eje odogwu ego isi ke n'ọlụ Chukwu ebunye gị ke anyị ebute ego ọkwa iso n'ụmụ eze nwanyị eke na bụ ego eke na bụ isi ike ụmụ eze nwanyị eke na bụ ego. Kedu maka Ifeanyị Emeke Nwora odogwu n'Eziagụlụ Agụleri Azamanu dike Ifeanyị Emeke Nwora bịakana ya Azamanu ọcha ya kwole logo Amadi Ukasi anya n'Imo steeti odogwu Imo steeti ebute ike wena kasi ebute ike ọgwụnụ so n'ụmụ eze nwanyị eke na-agba ego Amadu kasi anya odogwu n'Imo steeti ndị ọma ụmụ eze nwanyị eke na-agba ego ndị ọma Ikechukwu Iteke Igbapụ Ivita Gule odogwu nwanne Ikechukwu Iteke Igbapụ Ivita Guleri niile igwe bịakana Gana ka ije bịaka gị eziokwu ọcha ya kwole logo igwe egwu na mgbe gị ụmụ eze nwanyị eke na-agba ego. Kedu maka nwa bụ nwanne nna bụ ọgụ odogwu ego bịakana kiliali na fọwọdị ije alụ na Lagos steeti odogwu jisie ike nna bụ ọgụ nwa bụ nwanne na Agụleri nọkwa Ivita Guleri gidi bịakana ọkwa gị bụ amalụ nwoke adịamobi ya odogwu ego bịakana ọkwa gị bụ ọga patapata na kiliali na fọwọdị Incas Limited odogwu na-emesiri ike ọkwa gị bụ odogwu na-emesiri ike akabalụ moto gị kpọgo odogwu ka ọ bịa ịchọrọ ibu na-ete mkpabi kpọgo odogwu ka ọ bịa ịchọrọ ibu na-ete moto gị kpọgo odogwu ka ọ bịa ọkwa gị lụrụ ọgọgụ nọ odogwu ịlụsilibe gị welu ala ọgọgụ nọ ife onye melu ka e na-ekwu okwu ya ife onye zulu ka ọ ya eme nna gbọgụ nwa bụ nwanne jisi ike kwa gị na-ebie ndị ogbenye moto ọkwa gị na-enye m ego kwa gị na-emelu anyị ife gị na-emelu ndị ogbenye ife ndị na-alụlụ ọlụ ba na-ekene gị odogwu ndị lụrụ ụlọ na ndị bieli moto saịkụl na ndị bieli moto ba na-ekwu ike ba na-ekene gị odogwu nna gbọ nwa bụ nwanne odogwu ego na-akwa gị ehi egwu na-akpọ gị ndị ọma Uchenna Odiali Akosi eji esi ọgwụ bịakana Akosi eji esi ọgwụ odogwu ego bịakana ịba arịamụ ebi ọbala tule dibịa odogwu bịakana Uchenna Odiali Akosi eji esi ọgwụ n'ịba arịamụ egwu na-akpa gị alaji ego na ọkpụsị nwoke na-enu nweze nwanyị eke na-agba
ọkwa gị bụ dị azaman odogwu na-emesivi ka ọcha ya kwụ gọva ji anyị ọsọlọva ka isi ebute ike anyị ya ọchawe ụmụ eze nwanyị eke na bụ ego Nnamdi Lochi the pillar man ọkwa n'isi ọkwa Aguleri niile ebe ahụ ka isi eje Nnamdi Lochi ọkwa gị bụ the pillar man ọ bụ na elusia ụlọ ma ga etinyere pila ụlọ gị ya da ya bụ ụlọ ya dazi ada n'anụgo kene nwanne gị nwoke Innocent Ilochi n'obi ọra Ilochi ndị isi ọkwa Aguleri odogwu ọcha ya kwụ gọva ji anyị na nwanne tọrọ nwanne ya ka ọ raala ya nri nwanne mmadụ abụrụ ọhị ya kedu maka Chukwu bụ nna nwa akwa alọ odogwu n'ọkpụ Aguleri n'ọkpụ ivita Aguleri ka isi eje nwadila odogwu ego gị bịa kana Chukwu bụ nna ekwe alọ nwadila bịa kana egwu na-agba gị eze nwanyị eke na-agba ego ya emeta anyị mma agaghị ya azụ okwu obodo ọjadị uyeme eluru Aguleri ọkwa na ọkpụ ivite ka isi eje ọkpụ ivite Aguleri ka isi eje ụbịa kana okwu obodo ọjadị uyeme eluru Aguleri odogwu ego ngị bịa kana egwu na-akpa gị bịa kana ewe Oluchi na ya njide ọfọ from Ihite Ifite ka isi aja ọrụ Ifite niile odogwu na Lagos ebe ịdị achụ aka gị igwe kọtin ọkwa gị bụ igwe kọtin na Lagos steeti aka na-eme kọtin bịa kana na họteelụ gị ụlọ gị n'ọfisi gị ịchọlụ ka ọma mma kpọbaka na-eme kọtin Oluchi na onye odogwu na kọtin anyị nwere mmadụ na Lagos steeti bịa kana Oluchi na-enye igwe kọtin ya aka na-eme kọtin bịa kana igwe egwu na-akpọ gị ụmụ eze nwanyị eke na bụ ego kedu maka Chude Doza youth chairman ụmụ ngalago Ivita Aguleri aka na-azụ ngwongwo na spiritual and natural odogwu ego ya na nwunye gị Mrs. Ekene Chukwu aka mmasị na chi Mama Chinelo ego ma egwu na-akpọ gị wewewe odogwu jisie ike iwe chairman na-enye onye na-enye chairman onye na-emezi bụ ife chairman abụrụ onye chọọ ọbụlụ jisie ike Chukwu Doza ị na-emesivi ike ibe onye na-eme ka ekwechi akpọ ya jisie ike dị n'oliakụ gị kebụla kene Chinasa eze nwa odozi akụ di ya aka nne gwa gị na-azụ ngwongwo Mama Chukwudi ada na-emesi ike mma mmasalalo Mama Chinelo Chinasa bịakana eze nwa bịakana ife onye na-eme ka ego ji agwọ ya
kedu maka onye amụma eriji ọfọ nna ya elugo ọba ya ọkwa gị bụ the actor onye ọnịcha niile ya na egwu na-akpọ gị odogwu ego the actor bịa kene ife onye melụ na-ekwulu ya ife onye melụ ka egwu ji akpọ ya jisie ike ka ikene Michael Odigbo nwekwu onwe ọkwa gị bụ wowo niile wowo agụlerie woman abroad odogwu na-emesiri ike wowo bịa kana chairman Ivita agụleri gị na nwunye gị Mrs. Ifeanyi Chukwu onwe si bịa kana ọmaji jisie ike ọmaji bịa kana ada na-emesiri ike egwu na-akpọ gị kedu maka mbọ ọnụ nwa ọnụ ọra aka dị onye mma na meruru Ivita agụleri na daalụ kedu maka Ekwebele Agbata Olimbo Wanu Biakana na Agụleri ka isi eje n'Enugu Ivita agụleri dimara Olimbo nna gị Biakana eze nwanyị ya ebunye anyị enu obodo Ekwete ndị jụlajụ ya Ekwete ndị ọma kedu maka Okwukwele Ikamụ odogwu na ọkpụ n'Ivita agụleri ọkwa gị bụ the postman onye amụma ọkwa gị na-eme ka fụlụ n'anya onye amụma Biakana odogwu Biakana the postman na onye amụma ebu Biakana ife onye na-eme nya ka ekwe ji akpọnụ ya onye amụma isi ike nna Emeke Ọbadile Nwachiokwe n'ụmụ Ngalago n'Ivita agụleri odogwu na Emeke Ọbadile odogwu ego Biakana ọkwa gị bụ ọga patapata nkilali na forwarding na moto in Lagos State na worldwide odogwu Biakana ifonye na-alụ bụ ego ya ifonye na-alụ nya bụ ego ya kedu maka nwanne gị Chizoba Ọbadile Chiokwa ọkwa n'ụmụ Ngalago n'Ivita agụleri ebunu si eje odogwu na Asaba dị Azaman nọ na Asaba odogwu Azaman ọcha ya kwole n'ogo Chizoba Ọbadile sike n'ọlụ ewe zanwanyị ebunye anyị enu kedu maka Ifeanyi Ebelu odogwu na Kenya odogwu ego odogwu na Kenya Biakana Ifeanyi Ebelu dike odogwu ego Biakana nwoke mara mma ka nwanyị ya jisie ike ọlụ ya kwụ ụgwọ ọsọrọba ma ọsọrọba kedu maka Ekene Anthony Iloshi the minista odogwu ego n'isi ọkwa agụleri ebe isi eje the minista Biakana bekere egwu na-akpọ gị ụlọ Ekene nwanne gị Tochukwu Anthony Iloshi ndị ego Biakana ọkwa
ọkwa n'isi ọkwa gụleri unu si eje ihe na nwanne tọrọ nwanne ya ka ọ na-alị ya nri nwanne mmadụ bụrụ ọyị ya isie n'ike ụmụeze nwanyị eke na-agba ego. kedu maka Chidera Sili ulele niile n'ụmụeze ikpe zunu uleri niile ebe isi eje ulele ego bịa kana ulele dike egwu na-akpọ gị Ali John Nwankwo odogwu na Abakaliki n'Ebonyi steeti odogwu bịa kana anyị nwere mmadụ na Abakaliki ya bụ Ali John Nwankwo odogwu ego odogwu na Abakaliki bịa kana ọkwa iso n'ụmụeze nwanyị eke na-agba ego. kedu maka Chinenye akali ya odogwu ego bịa kana nya na-ezi famili ya na nwunye ya Nkechi nyele akali ya ada bịa kana apụ na nwụ odozi akụ akali ya bịa kana odozi akụ bịa kana ọkwa gị wụ odozi akụ Chinenye akali ya kana nwoke Chinenye Junior na Chidera ụmụakali bịa kana ụmụakali ya jisie n'ike na nwa eze bụ eze nwa agwa dị ata vivia ọkwa n'isi ọkwe n'ivita gụrụ ebe unu si eje odogwu ajamanụ bịa kana Chinenye akali ya ọcha ya kwụlele ogo odogwu BTC sie ike n'ọlụ gaisi ebute ike Tochukwu Obi Osobali mụ Obinna Chale ndị ego bịa kana ụmụeze nwanyị eke na-agba ego eze Kizonyidonu n'ebe alili n'ebe egwu ka nneti egwu nwa bụ mụ na chi mụ ayịyọ na yọ ụmụeze nwanyị eke na-agba ego botu manda brod biko nuwo n'ibele m obi na ayịyọ ka nji bịa na menwere oledo macha na menwere gold na menwere siliva macha na menwere ego menyu unu egwu ka nji wee bịa ayịyọ ka na yọ onye jelije ya nwa akịkọ egwu ka na-eti ma menwere ngwa egwu ma menwere moto njema na menwere moto chacha ụlọ na-eme mụ ya ka nji wee bịa nke ọ bụ n'unu ya melụ mụ elu n'onye n'obi ya dị mụ mma ewe ekene onye mele ekene onye bụlụ ọkụkụ ogbu ewu n'oye egbu ụmụeze nwanyị eke na-agba ego ayịyọ ka anyị bịa mgbe egwu na-eme mụ ya ụlọ na-eme mụ ya ewe nke ọ bụ na onyele onye egwu mma na nwunye wite obi ọcha m ewe ala jizisi ike egwu n'ọkụ eze nwanyị eke na-agba ego alụsị jele obodo oyibo egwulugbo egwu ya na ewewe ekizi onye n'ọnụ ndị ọma kedu alụ na-esi Igbo na-ekwu balatule kwagije n'obodo oyibo ọkalụsi na-emesiri ike nne na-eleri ọkwa gị bụ okwu apụ n'ọnụ na ọkwa gị na-emelọ ya na atụlụ
alụsị na-emesi ike ọkwa gị na-atọ mba